anyị ga n'okwu Chineke taa nke isi ya bụ maka amara nke Chineke, ịhụnanya Chineke na ikpe ziri ezi nke Chineke. Anyị ga n'okwu Chineke nke ga-akọwara anyị etu Chineke si zọpụta anyị, nye anyị ike iji biri ya ndụ. Ka anyị gbabatazie ọrụ nke Chineke ka o wetara anyị ozi a na nkọwa ya. N'amaokwu 14, ọ sị na amara Chineke bara ụba n'ụzọ dị ukwuu. Amara nke onye nwe anyị dị ukwuu. Gịnị ka ọ pụtara? Ọ dị okwu abụọ. Nke mbụ bụ amara, nke abụọ bụ ikpe ziri ezi. Ikpe ziri ezi bụ inye gị ihe ndị ị toruru. Izu n'ohi, anye gị ihe ya na ya so. Ịbụ onye dara ogbenye, nweghị ọganihu n'ihi na ike adịghị gị. Ime n'ihe ndị a na-ewepụtara gị ihe na-adịghị mma. Ime n'ihe mmekọrọ ahụ, mmekọrọ ndụ gị ahụ. Chineke si nke a wụ ikpeazụ, nke a wụ ikpe ziri ezi. Onye a sị, ọ bụrụ na onye nwaanyị akwụọ m ụgwọ dịka ọrụ m si dị, agara m adị ndụ taa. Ya sị, amara Chineke na ikpe ziri ezi bụ inye gị ihe ị toruru. Amara na-enye gị iru ọma nke ị na-etoru gị, iru ọma na ndụ gị, iru ọma n'obi gị, iru ọma n'ihe ọla ị na-achọ na ndụ a. Ọ bụ ihe ị na-etoru gị. Ya sị, amara nke onye nwe anyị Jizọs Kraịst na amara nke ị na-etoru gị dị ukwuu. Ọ dị ukwuu. Ya mere mgbaghara nke onye nwe anyị ga-adị ukwuu karịa mmehie gị. Nwere onwe nke Chineke ga-adị ukwuu karịa okike agbụ gị. Ezi ihe niile nke onye nwe anyị ga-eme na ndụ gị, ọ ga-adị ukwuu. Isile n'ụlọ akwụkwọ pụta, ọ dị ukwuu. Ịbụ onye ntorobịa na-etopụta ịghọ okenye, ị chọrọ amara nke ga-eduru gị gafee ogo gị na ndụ a, wee rute ihe na-eche gị. Amara ka onye nwe anyị dị ukwuu n'ebe ị nọ, site na okwukwe na ịhụnanya nke nọ n'ime Kraịst Jizọs. N'amaokwu 15, ya sị, ka a wee okwu kwesịrị ka atụkwasị obi, kwesịrị ka anabata ya nke ọma, na Kraịst bịara n'ime ụwa a ka o wee zọpụta ndị mmehie, nke mụ onwe m bụ onye isi ha. Ọ sị na eche m na a gara azọpụta m, na abụ m onye isi ha. Chịkọta ndị mmehie niile n'otu, lee ha anya n'otu n'otu, lee mmehie niile ha meworo mgbe ọ bịara. Mmehie dị ukwuu karịa ha niile. Ihe ọla ịbụ, onye ọla ịbụ, ebe ọla isi na-abịa, ihe ọla imeworo dịka ilere anya n'echi gara aga, n'afọ gara aga, na ihe niile i mere n'afọ gara aga, gị so ọ dị njọ. Ọ bụrụ na m bụ Chineke, agara m azọpụta onye dị otu a. Mana Chineke si na ị bụghị Chineke. Amara Chineke na-abịa na ndụ gị. Ndị a niile chere na aga azọpụta ha, ọ bịawo ka ọ zọpụta gị. Ọ bịawa ka o jiri amara mekụta gị, wee were obi ebere ya mekụta ndụ gị, wee were ịdị mma nke eluigwe mekụta ndụ gị n'aha Jizọs. Ị nụrụ ihe onye oziọma na-ekwu? Onye oziọma na-ekwu na ihe mere na mgbe gara aga enweghị mpụtara n'ebe Chineke nọ. Ihe mere na mgbe gara aga ekwesịghị igbochi gị ịnata ngọzi na nchegharị, nzọpụta nke Chineke na-enye. Chineke maara gị nke ọma. Ọ maara ihe mere na mgbe gara aga. Ọ maara adịghị ike gị. Chineke maara ogologo gị. Ọ maara ihe niile ịbụ, mana ihe ndị a ekwesịghị igbochi ịnata ngọzi nke Chineke n'ime ndụ gị. Ihe Chineke ji kpọrọ ihe bụ amara ya nke zuru oke. Amara Chineke nke zuru oke na-eweta iru ọma Chineke nke mara na alụ ọlụ maka ya. Iru ọma Chineke na obi ebere Chineke na nzọpụta nke ọ na-enye, ọ baghị uru na ị ga-alụ ọlụ maka ya. Chineke na-enye ya n'efu.
ọ dịkwara mmadụ niile na mgbe niile. Ọ bụrụ na ị ga-arịọ maka amara ya taa n'iru ọma ya, ọ ga-abụ nke gị. ka mere o ji si na nke a wee okwu kwesịrị ka atụkwasị obi, okwu nke a na-anara nke ọma, ka kwesịrị ka ịnabata ya, ka ịnabata ya na amara sitere n'ebe ọ nọ. Amara bụ nke gị, amara bụ nke onye dị otu a. Otu amara ahụ nke onye nwe anyị nyere Pọl ka ọ ga-enye gị n'abalị a. Otu amara ahụ ka o nyere m ka ọ ga-enye gị n'abalị a. N'ihi na ọ site na amara. Ọ bụrụ na onye nwe anyị ga-ewere ndụ gị, ịma Pọl, mana ọ mara m, ị mara Pọl, izutele Pọl mbụ, ị mara m. N'ihi nke a, ọ ga-emere gị karịa dịka o mere m. Onye nwe anyị mekọtara ndụ m n'otu ụbọchị. Mgbe o mekọtara ndụ m, aghọta m nke a. Ọnwụ site na mmekọta nke ndụ m a, nke kpọtara m n'ebe m nọ taa. Aga m ahụ gị ka ị na-aga n'ogo dị elu karịa dịka m gara. Ana m ahụ gị ka ị na-aga n'ogo dị elu, na-eme ihe dị ukwuu karịa dịka m mere. Ọ ga-adịkwasị gị n'aha Jizọs. Amara na amara ọ dị gị n'aka site na amara ya, site na amara ya. Lee na amaokwu 16, ọ sị na amaokwu 16, ya sị n'ihi nke a anatara m obi ebere ya, n'ihi nke a anatara m obi ebere ya, n'ihi nke a anatara m obi ebere ya. Na n'ime m na Kraịst ga-apụta ihe na ogologo ntachi obi niile, ka m wee bụrụ ihe nlereanya nye gị, ka m wee bụrụ ihe nlereanya nye ndị ọzọ, ndị ga-ekwenyere n'ebe ọ nọ, banye na ndụ ebighị ebi. Ihe onye ozi na-ekwu nke a, na onye nwanyị nwere obi ebere na arụ m, o were m dịka ihe nlereanya. Ọ ga-enwe ụdị obi ebere ahụ na arụ gị. Onye nwanyị tire nzọpụta na arụ m, ọ ga-etinye nzọpụta na arụ gị. Onye nwanyị tụgharịrị ndụ m wee mee ka m gbago n'ogo dị elu. Site na amara ya, ọ ga-emere gị otu ahụ. Abalị awa abalị gị, ọ ga-ewezuga ihe ahụ niile mere gị ka ị ghara ịbụ onye dị oke ọnụ ahịa, wee mee gị ka ị bụrụ onye a na-achọsi ike, dịka ị na-ezute ya n'aha Jizọs. Ozi a emepeela anya anyị. Ozi a achabala ihe nke okwu Chineke n'ime ndụ anyị. Ozi emeela ka anyị mụta ihe. Ọ bụ na Chineke nọ ebe a mụ na gị nọ ugbu a. Ọ na-achọ ka onye anyị ịhụnanya ya na ịrụ ọma ya ke mmadụ na-ekwesịghị ịrụ ọrụ tupu ya enweta ya, n'ihi na Chineke na-enye ya n'efu. Chineke na-achọ ka ọ kpọrọ gị, duru gị site n'ọnọdụ na-abụghị ihe ọbụla. Ọnọdụ abụghị ihe ọbụla, durute gị ọnọdụ ịbụ ihe, ka ị bụrụ mmadụ onye ama ama n'eluigwe ma n'elu ụwa. Naanị ihe Chineke chọrọ ka anyị mee nwoke sị ya, ee onye nwe m, lekwa m, anọ m ebe a, enye m gị onwe m, eji m onwe m nye gị. Ị ga-eme nke a, ị ga-asị Chineke lekwa m, dịka na ịkpọbata ọrụ nke Chineke ka o duo anyị n'ekpere. Nna anyị, n'aha Jizọs, ana m ekele gị maka mmadụ niile, nwoke, nwanyị, nwokorobịa. Ana m ekele gị ma ndị okenye ma ụmụntakịrị. Ana m ekpe ka imekọta ndụ ha site na amara gị, ọwụnarị n'oge a, n'aha Jizọs. Ana m ekpe onye nwanyị na amara gị nke ha na-etoru gị, na mgbaghara gị ga-abịakwasị ha, na nkwa gị ikwere nkwa na ị ga-ewezuga mmehie ha niile. Ana m ekpe site na ndụ ha, site na ncheta ha, site n'obi ha, wezuga ajọ omume ha niile n'aha Jizọs. Ana m ekpe na ịdị mma gị ga-abịakwasa ndụ niile, ka ha mara na ị metụrụ ha aka, na ị nwogala ndụ ha, na ịzọpụtala ha. Site n'oge a, ihe agaghị adịkwa otu ahụ ọzọ na ndụ ha n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwanyị, n'ihi na anyị ma na ịzawo. Anyị kpere n'aha Jizọs. Eso gị na-aṅụrị ọṅụ
na ọgwụgwọ nsọ abịawo. Ọgwụgwọ nsọ nke ihe ịrịba ama abịawo. Ihe ọbụla ị chọrọ, onye nwe anyị ga-akwụsị nrịanrịa ahụ ugbu a. Ị bụ onye kpuru ìsì ma ọ na ị na-achọ ịkpụ ìsì, onye nwe anyị ga-eme ka anya gị hụ ụzọ. Ị bụ onye dara ngwụrọ, ọkpụkpụ gị gbajiri agbaji, onye nwe anyị ga-emetụ gị aka ugbu a. Ị bụ onye na-adịghị ike na-arụ gị, onye nwe anyị ga-enye gị ike. Ọgwụgwọ nsọ. Olee ebe ị nọ? Welie aka gị ahụ elu, were otu tụkwasị n'ebe ị nwere ọrịa. Lee ndị niile anyị gụpụtara maka ha, onye nwe anyị mekọtara ndụ ha site n'ihe ịrịba ama. Nwoke ka ahụ na-adịghị, onye ahụ na-adịghị afọ 38, onye nwe anyị metụrụ ya. Ọ bụ ya n'onwe ya na-eti mkpu na-agagharị. Onye nwe anyị ga-eme otu ihe ahụ n'ebe ị nọ. Ọ bụghị site na ntozu oke gị, mana site na amara ya. O iru ọma Chineke nke ị na-etorughị ka ihe ịrịba ama nke nnapụta na ndụ gị n'abalị a n'aha Jizọs. Mgbe anyị ga-eti ememe ikpeazụ, ọrịa ahụ agaghị anọkwa n'ebe ahụ ọzọ. Chineke ga-etinye akụkọ otito n'ọnụ gị. Welie aka ahụ elu. Nna anyị na-abịakwute gị ugbu a. Ịbụ Chineke ịhụnanya, Chineke obi ebere, Chineke nke ike, Chineke nke na-apụghị ịda ada, Chineke nke hụrụ ụmụ gị niile n'anya, ndị niile ikere. Ana m arịọ onye nwe anyị n'abalị a na ị ga-emetụ mmadụ niile aka na-enweghị ogbochi n'aha Jizọs. Ana m ekpe ma ọrịa ọ dị ntakịrị, ma ọ na o buru ibu, ma nke a na-apụghị ịgwọ agwọ, ma ọ bụ ihe a pụrụ ịgwọ agwọ. Ana m ekpe n'abalị a n'iru gị na a ga-enwe ike na-egosipụta onwe ya. Ọgwụgwọ nsọ ga-apụta ihe, nnapụta ga-apụta ihe. Mee ya na ndụ niile n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị na a ga-enwe ọṅụ nke ọgwụgwọ nsọ, ọṅụ nke ihe ịrịba ama, ọṅụ nke nnapụta nye onye ọbụla n'aha Jizọs. Ihe ọbụla nke chọrọ ka arụgharịa ya ugbu a. Ihe ọbụla chọrọ ka ekpuchite ya, metụ ya aka ugbu a. Ihe ọla na-eweta ihe mgbu, wezụga ya. Ma ọrịa nwere aha nke a ma ọ bụ nke ọzọ, ọrịa nọrọ n'ọdụ, ma ọrịa nke bịara nke echi a, ana m ekpe ugbu a ka imetụ ha aka ma gwọọ ha n'aha Jizọs. Nye mmadụ niile, mee ka o guzosi ike ugbu a. Mee ka ọgwụgwọ nsọ a guzosi ike. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi na ịzawo anyị kpere n'aha Jizọs. Amen. Ma emezuwe ya. Amen. Inweta inwe ihe ịrịba ama. Amen. Ma ihe adịkwa otu ahụ ọzọ. Nwalee onwe gị ugbu a ịnatara ihe ịrịba ama gị. Eji m n'aka na ihe ọmụmụ nke GCK nke ụbọchị taa bara gị oke uru nke ọma. Ana ị na ha aghọtazi na Chineke nwere mmasị n'ebe ị nọ inyere gị aka na ihe ọbụla nke ị na-eme ka o wegara gị nke ọma. Ya mere gaa n'iru na-akpọtụrụ anyị na gckhq.org ka ị nwee ike na-enweta ozi mgbasa oziọma nke ga-enyere gị aka. Gaa n'iru kpọtụrụ anyị hụrụ gị n'anya nke ukwuu. Ọ ga-amasị m ịhụ gị na mgbasa oziọma bara ezi nke WF Kumuyi nke ga-adị n'ọnwa ọzọ. Chineke gọzie gị.